Howdy, welcome back to our channel. A few days ago or so, I interviewed a chief priest of a particular masquerade deity and the chairman of a community on a land dispute. So here's the dispute. A woman named Chisom is in a land conflict with her late husband's brother Peter. But it's important to note that when her husband was alive, he took the case to court and won, but Peter appealed. Undeterred by the appeal, Chisom still went ahead and invoked customary tradition by inviting Unona and masquerade deity to customarily or symbolically barricade the land against Peter's claims. But this sparked a fierce conflict among members of Amon community as they detained 4 elders of the neighboring community Ukwe, who came with the deity to fence off the land. Their reason for this was that they weren't informed. Ukwe people didn't inform them before taking action. However, the 4 elders detained countered that prior notification was not required before taking action. After some heated arguments, the 4 elders were released, but the community, as it stands, is demanding that Amon community apologize to them, as the conflict will not be resolved. But Amon community is insisting that they are in the right and therefore cannot apologize. So what do you think about this conflict? Put your thoughts on the comment section. Papa ndewo. Ndewo nọ. Daalụ sọ. Enwere okwu dụọrọ ndị Okwe na ndị Amon bụ na enwere nwaanyị nwetere okwu ọmụnụ n'obodo ọ na-anụ Okwe. Ka kọwakarị anyị ka ya bụ okwu malije. Ka okwu a si wee bido bụ na nwaanyị na di enye bịa n'obodo ọ na-anụ Okwe. Na nwaanyị na di bịa n'obodo ọ na-anụ Okwe wee wetara pọtụ ha nwee case with some people of Amon. Then wee bụrụ na anyị wee na unu nwekwa case, ọkwa na unu dị sure na ihe unu na-ekwu na anụ unu na-ekwu bụ nke unu, bụrụ nke soro unu eji ọgụ, mana ọkwa na unu adọrọ sure na ọ dị eji ọgụ dị etu a, bụrụ na a dị ikpe anyị. Mana nwaanyị emechazie di enye wee nwụrụ, di enye anwụgo, o wesi ya gị na nkwari ya bịakwa obodo ọ na anyị ka abịa ewere anyị wee jee Amon. Bịa Amon, nwaanyị prezentiela anyị nkwa okwere obodo ọ na. Mgbe anyị na-ekwuzi na obodo ọ na wee mechie entertain with nwaanyị mechaa anyị entertain, ụmụ ya gị anụ na obodo ọ na-awụ. O wee nwọdụzi anyị bụ ndị okenye mmadụ ịnọ na gift enyere anyị. Ndị Amon wee sizie ma moto anyị ji wee bịa sizuo anyị na onwe anyị bụ ndị nka mmadụ ịnọ, wee sị na odo anyị nwere right ịbịa be ha without eji hụ the chairman culture Amon. Anyị abịa hụ chairman before anyị wee bịaba. Enwesịa na ọ bịara bụ omenala ngwuo ụlọ na odo na-eji anata nkwa Enugu be ngwuo ụlọ, na ndị Amon na bịaba anyị anarụ nkwa, na ndị be anyị na-eji Amon anarụ nkwa. Wee sizie anyị for period of hours. Anyị nọcha more than 3 hours or 4
before ndị be anyị wee nwee information na-editenere anyị n'onwe anyị. Then ha wee ndị be anyị wee bịa. Ọbịa ndị be anyị bịara, nwere anything like violence dị there. Ha wee ji nwee pacha detain ha ji blọk moto ịgawa. Amon wee dị na-aza na ha detain anyị. Anyị ugwu anyị for hours anyị nọ ebe a. Ọkụ njụ na anyị ama na jun moto ama m uru. E nyere anyị ewu. Bụ Chisom nyere anyị ebunu. Chisom nyere anyị ọjị gbalị ịnọ. Chisom nyere anyị oke ọkụ. Chisom nyere anyị 2 gallon nkwụ elu. Chisom nyere anyị 2 cartons of beer. Ihe ndị anyị na-ebi edu na moto. With 4 tubers of yam. Ya ndị anyị na-ebi edu na moto. Anyị aka eji wee nata. Ọ eziokwu na Amon ewegho ihe ndị ahụ. Mgbe ndị be anyị ji bịa zagharịrị izu anyị. Anyị gwara Amon na ọ bụghị omenala ngwuo na adịghị esi etu a wee dịrị. Na n'odu ọbụla nwere right ije nata nkwa ebe ọbụla ọ rụkwara ọrụ. Dịka etu onye ọrụ si ochichi abịa were nkwa. N'odu anyị rụrụ Chisom n'ọrụ. Ọnya ka m si mata dowe mụ na onwe m. Chisom kwere Obinona nkwa. Ya na di enye. Na di enye. Mana di enye anwụrụgo. Di enye anwụwo. Yes. And Obinona mezuri. O mezugoro nkwa. Ihe ọ yọra. Ọ ya shonu bịa were. Ọsị anyị bịa were nkwa anyị. Bịa were nkwa ọmụ. Yes. Ndị Amon ya ji ndị unu bụ ndị nka. Ha ji ndị anyị bụ ndị nka wute moto eji vuru ngwongwo anyị, eji vuru ihe anyị, eji ebuneje anyị n'onwe anyị. Ị na-ekwu na ọ bụghị omenala ngwuo. Nwesị na ọ bụrụ omenala ngwuo. Omenala ngwuo n'odu anyị ngwuo onye na-eji anata nkwa. Ebe ọ bụ na ọ rụkwara ọrụ. Daalụ sọ. Ya bụ okwu obeo ka o nwere ihe a ga-eme ka o buo. Amon bịara ikpe ahụ na-eke ọdụdọ. Wee kpechie. Amon wee chọpụtakwa ha na onweghị dị very wrong. Ndị okwesị Amon na ha ga-abịa. Ndị Amon kwere nkwa ha ga-abịa cheta azụ. Mana anyị ahụkwa ihe ruo tata. Ha ka bịaghị. Mana ndị okwe na-agwa ya na ọkwa na ha sị na ha na-abịa okwe ha dị sọrị. Mana ha megidere okwe. Na o megidekwere ma n'ihe gbasara odo anyị megidekwe ma ma Amon na-abịa n'okwe a na-abịakwa ya Amon. Ya bụta ike nọ ya bụ na Amon n'okwe eseweke n'okwu. Ọ ya bụ na esewego okwu. Ha na-enwe ike ịbịa plead for leniency ha mere. Mana ha bịa n'okwe bịa daara ndị okwe ya bụ okwu ebe. Okwu ahụ ebuo. Onye mejọ ọjọọ mgbaga a ga-egbu ya egbu. Papa daalụ sọ. Thank you. Daalụ. Chairman Moisa. Good morning. Okay, nekwe. There, John, and dig in. Alụkwa m oyi. Enwere okwu bụọrụ Chisom na ndị Amon. Chisom were jee okwe. Bere Obinona n'okwe. Were bịa na nọ kesi ọm. Eje mme atam Obinona n'okwe interview. So ọgbawa anyị paatị nke enye. And onye na onwe na-ekwu na ndị Amon sịrị before Obinona abịaba Amon na o kwesịrị ịbịa hụ culture, chairman culture ma ọ bụ chairman Amon na ọ bụghị abụ ka a mara eme omenala. Ndị ga-eyi nwere ịgwa anyị maka ya bụ okwu. Thank you, sir. Omenala ka anyị mara ghọta bụ ka ndị mara ebu people's way of life. And oyibo and technology emewo ihe na-ewe that people hụkwa nke na-adịghị ihe edoziwe because no mmadụ bụ ihe mere iwu ọ bụghị iwu bụ ihe mere mmadụ. Anyị na-Chisom nwegburu bụ nwunye anyị mmadụ anaghị asị na nwunye ya akaba mana Chisom na-agba mbọ ka ya nabara ndị Amon na ndị okwu na-adịghị possible maka na sometime last year Chisom dị Obinona n'okwu bịa techibe nwa anya
land na-abịa ezu ohi there good and fine nkwekwe dịzi ihe ọsị na eburu anụ okwu bịara iri nkwa mana ha bịara bụ itichi anụ onye bịakwa iri nkwa o jee ebe onye jiri na ọ bụghị edire ekere na mkpụ anụ na-ese okwu anụ oge jere ụbọchị mbụ anụ na-ese okwu between DNA and onye nna mụkọrọ ya n'anya Peter Nwangwu Nwachi Peter did that portion of land ha jee na court Edwin Kpegbuo ha may appeal the appeal right now last week we were hearing on that particular land so on every ga-eji and na-ese ego bara ugwu uje pichie mgbe anyị na-enye ya ebe ogwutere anyị bụka ọzụnụ ebule onye onye ekwe abụghị oge ụmụaka abịakwa nwaanyị atịnyere jebe a na banju ihe dị eka ndị sineti nwere ha kwuru maka anya ndị sineti nekwere anya bikos na anaghị eme odo ka a mafụrụ eme odo nji gwa gị na ọ bụghị ya a na-asị gị kọlchọ o nwere kọlchọ mebi ekwe ihe ndị dị ndụ edozi ya maka na ọ bụla ihe eji kwamanya akọlchọ bụ ka ọ maara ndị sineti nebere datị na anya bikos o nwere mgbe olulu odo ndị Amerika gbere na-eji ATM ejete oge anụbụghị eji ATM anya na-eji ma egbe ma axe ma mma eme odo obodo bụ ka a mara emume odo so wee ndị datị hụ na ọ na-ezute okwu n'obodo wee si mebifo odo akọbenye the community jebe another community no ka consult either the chairman or chairman culture of the other place addition obodo dị awe na ọ bụrụ na ekwe enweghị bịa n'ụdị na-eji bịa bụrụzakwa na ndị okwe bara njụ ha agaghị abịaba ije na ha bịara onwe gị ka a na-eje na ụdị niile eri nkwa ije na anị je kpuchie anị ka nọ n'okwu without ijiri kọmuniti ka a ma anọkọrọ ọnya bụ ka ihe bidoro ọgbaghara n'etiti ndị kọlchọ na okwe nke ndị amụọ daalụ sọ ya bụ okwu ma adọghị ndị itere because chairman sorry Atamokwe na-ekwu na ndị amọn kwesịrị ịbịa dara ndị okwe ma ọ bụkwa na amọn abịaghị dara okwe amọn na-abịa n'ebe ndị okwe okwu anaghị abịaba amọn ya bụ ka na-esewe okwu ndị enyi nwere ikwu ndị ga ka ma edozi ya bụ okwu ihe kacha mkpa n'ụwa bụ mmadụ mekwe ihe na-adịghị oyi ya kwetara ya mere ihe na-adịghị oyi amụọla na-adara okwe na okwe bịara itichi anyị na amụọla ha na-ajụghị asị ndị kọndishọn amụọla ji adara okwe ndị nka nwere ike kwuo okwu ka akpọ ọgbaghara n'etiti obodo na obodo mana ụbọchị ndị ashị na amụọla na-abịara ụbọchị aka meke n'odo amụọla ndị ụmụ amụọla grupụrụ onwe ha kụrụ egwu mmadụ abụ okwe chi ndị okwe na ha ya bịakwa ahụ ndị ka ejikọta soro ha mewe odo na ha rụkwa eme odo nwara echi so ọ bụghị ihe ekwuru ekwu na ọka emere emebe a na-ekwu onwere ihe ga-eme na anyị na okwu aghara ịdị na mma ndị okwu na ike anụ nwaanyị be anyị anyị na-anụbe ha anyị aka achị na anyị anaghị anụ nwaanyị bụ okwu maka odo ka aka achị na anyị anaghị ndị okwu anya ya bịa nọ na onye okwu ọhụrụ onye amụọla ọka anyị so ọ bụrụ okwu niile bụ ihe ana mmadụ nwere ike iji ọnụ maka ihe ọ bịa gbara omume were edozie ndị amụọlụ jere oriri okwa ndị akwara ha ọnọdụ ka ha nọrịgoro ihe si ihe ha kpakọtakwa ụbọchị ọmụ ndị okwe bịara oriri amụọ so onwe onye ka akwụsịta eyi ma ata mana onwe onye na ọmadụ mechakwa ọ bụghị eke esere bụ eji egbu mma so atama na onwe onye obodo ọkụ mba asị na amụọlụ a na-abịa mana ndị na-ala ọkara ka a dịkwuo ndị na-ala ọkara ga-emesi na ọ ga-adị ndụ ejebe eke mgbe okwenye oriri oge akwara esu ụlọ oche nyebe ha ihe gbọchi ọmụ nsogbu adịghị anyị anụ ihe ikwuru daalụ sọ daalụ